nwere agba n'ihi ekwunye ifosi kpara list aka nwa nwa ogbenye chọzi ịnụ di because na nna ya nọrọ ọzọ nwere ike ọ bụ na nna ya anwụgo ọ nwere ọnụ ya ekwuri ya eburu mgbamgba list bụ ihe ịtara ya ụdị ife ahụ ụmụnna ya ka dị ka anyị adọkasị akwụkwọ anyị ji eme nzukọ ụmụnna ifedo otu anyị ya efedo resef so na the best thing na-efe a bụ ebe list ụmụnna ọ dị okeke bịa enye ya ife nyere Okafọ Okonkwo bịa enye ya ife nyere Okorio or less na ife dịka onye Nnewikwa bịara enwe list a na-enye nke ahụ dị iche mana nke pụtazi na ụmụnna si because need influential na ya ewepụrụ gị ife dị otu a mba na adọrọ m in support of that one ife anyị ekposasị ụmụnna ife dị otu a ife dị ekposa ada anyị nwaanyị a na-akpa Amaka the only scenario that na-ekwu na asị dị possible wụ na ụna ngwa gị na ndị isi ọfịa na-enwe list na one ụna nwụ onye isi akụ na-achọ ije n'onye ọzara enwere standard list ndị isi ọfịa na-enye mana iwuru onye awụghị onye isi ọfịa na uche bịara ịnụ nwanne m nwaanyị na list na ndị akpụ na-enye ndị mba ndị ba ya eje were ya nye ndị akpụ na-aka ọdụ mana ọ bụrụ na onye isi ọfịa na-anụ onye isi ọfịa enwere list ndị isi ọfịa standard list ndị isi ọfịa na-enye de na ọ bụrụzie na ọgọgụ nwoke na aka esighị ike mpa nwunye gị nwere ike ịsụ oke na ihe ụmụada weta ha ncha complete na ihe ụmụnna weta ha ncha complete ngwara asị na nna nwoke na-ekwesịrị inye nke do na nke a nke m don't bring it don't worry ọdụ etiti mụ na ndị ụmụnna ama na inyere m ka ọ na-inye m ihe ahụ ka ị kwesịrị inye nne nwunye gị ewetara nke do na ya dororo n'etiti anyị na family gị. That is the only scenario as na-reduce to something from normal ihe kwesịrị iji mee ego mana ọ bụrụ na na-asọ ọrụ udo nwanne m nwoke na-abịa ọsọ na ya nwa ya nwaanyị nọ ọ chọrọ ka ejiri 5 naira nụọ ya ịma na mbọsị ahụ sọnsọ ya nọ na kanopi anyị niile ana ụna ka o si dị ebe niile. Eminent ka anyị na-ekwu so nwaanyị kwuru ọbacha olu edebe list ọfụma onye nwa ka anyị na-ekwu mgbaka ọdịnihu donu ngwa Eminent gaba n'iru na ifuru kwuru maka na ndị be anyị sị na ọ na-ahụ anụ karịa n'okwu alụsị ọdịnwe ogbe ka ya werụkwazi osu kpatara na ndị osu na-abụ ọgaranya na ndị nafa na-erubelu ọdịnala isi kpatalụ ife ji adịrị ha na mma maka na ha na-efe mmụọ be anyị ọfụma okike ji agọzi ha dịka anyị na-ekwu gbasara ife dị n'ịnụ nwaanyị abịa na obere Dubai ka anyị si eme ya na be anyị agwago m unu bifo na ịnụ nwaanyị be anyị agara ha ọnụ ana m emekwakwa ya za advat maka onye ọ dị mkpa biko abịa na obere Dubai enwere ka anyị si anụ nwaanyị ife anyị nyere onye Nneni ka anyị enye onye obere du list anyị adịghị dị much and ka anyị si agba nkwụ na be anyị bụ mmadụ 30 ka unu ya gụtara anyị ya bịanụ ọ bụ unu brekie our law ọ bụ na unu brekie iwu anyị ịma na unu ya kwụ obeledu fine ọ bụ na onye mba chọrọ ịkpọkọrọ ife niile wee bịa obeledu ịma na onye ọ na-abịa ịnụrụ nwa anyị abịakwụ nwa ya abịakwụ ụgwọ kwuo obeledu ụgwọ ewe brekie dị law fa akpọrọ ihe niile ha chọrọ ịkpọ fa chọọ ịdị 100 bịa fa abata dadị mana obeledu bịa dadị cheki ọ bụ na ha kwụ ụgwọ and ọ bụ na mmadụ karịrị ada ya nha etu a ka anyị si eme ya na be anyị abịa na ife kpatalụ ụmụada anyị ejighọzi anụ dị ọsịsọ and ụmụ nwoke be anyị ejighọkwa anụ nwaanyị ọsịsọ ịmana asị nọ kọndishọn mere crayfish o wee gbanwee ife sokwa wee mịa n'ala Igbo ka anyị kwuchasịa ya ọfụma maka na o metụtara onye ukwu metụta onye nta ife sokwa wee mịa n'ala Igbo bụ ife isi ike so wee mịa ụmụada anyị anaghị alụzi di maka na ọ bụrụ na abịa na ụmụ nwoke be anyị ego ụmụ nwoke nọ n'ala Igbo
enwere ike agbakọcha ifu na ife na blood karịrị ife nọ n'ụlọ and na ụfọdụ na-apụzi ya blood wa ọ bụrụ ife niile na-anatanụ na-agbazi aka anata many of them na-akpọ nwaanyị onye ọcha were abata which na ọ bụ na be anyị dị mma and na ndị na-achị be anyị nwere ife falụrụ n'ala Igbo na-enye ụmụazị be anyị ọrụ faya na-afụ ego wee na-anụ nwaanyị maka na onye arụtaghị ụlọ nne ya rụtara sọnsọ 2 rooms anya na-anọ na 2 rooms nne ya ụmụnne ya bi n'ofu nne na nna ya bi n'ofu onye anọ na that room ahụ je nụnụ nwaanyị onye achụpụ nne ya n'ilo ife niile na-so n'ife na-eme ya afọ ụmụ ndị tikwara ife kampen unu ewekwana iwe ịmana ife anyị na-ekwu ife ya abala anyị ọ nọ ka ndị niile chigoro ala Igbo na onwere ife alụ n'ala Igbo na-enye ya utu anyị ọrụ ife na ụmụ nwaanyị anyị n'ezi anyị fụ na akwụna karịrị na be anyị na ọ bụrụ ife isi ike ịfụ Peter Obi jere mbọsị a ọkwa na Abuja ka ọ lụrụ chọpụ ike agbara ọkụ mbọsị a ọ bụrụ na ife alụ n'ala Igbo o nwere ike inye about 1000 mil tụ ọrụ na be anyị nwoke na-alụ ọrụ ọrụta ego n'ụlọ nwaanyị mana ị na-anya onye ọbụla na-apụ onwere ife niile siri ike so ife niile asokwa akpatakwu ya ụmụada ji kposalụ n'ụlọ so nke m ka m tiri ife a so a na-ekwukwa na-etikwa ife niile ọnụ na o sochakwa n'ife kpatalụ nọ ife anaghị aga ọnwa ekenekwa gị ka isi wee kwu ife niile. Daalụ rinne ịgbọrọ nnọọ ife ewu na 10 minutes daalụ maka nke ahụ. Dr. Solution amara m na enwere ihe ịchọrọ itinye mana ọ bụrụ na enwe ka ọ dị ka mkpọpụta nwanne anyị nwoke bụ Chukwu Emeka. Okay, thank you, Uche. Ọkwa ihe m jụrụ ịma na ihe anyị nọkwa n'ebe awụ anyị na-amụta ihe everyday ghọtara. So o nwecha ịma omenala dịtụkwa iche iche ghọtara. Otu esi na Anambra dịtụkwa different esi na ala ngwa ghọtara. So mụ na-amụtakwa na echekwa na compare na contrast ghọtara. So m ka na-anyakwa ntị ghọtara. So nwekwa ihe ọzọ m chọrọ m ga-etinyekwa ghọtara. Ma enwelu ka o si wee dị na Abia that is na ngwa enwere ka o si wee dị na ngwa ugbu a ndị ngwa na-ebe na-alụ aka si na ife a adịrọ mma na ife a na-emenụ na fa laikụrụ ya na enwere ekwesịrị itinye ihe ọnụ nwere ife dị etu ahụ na-emenụ. Abịa na ịlụ nwaanyị n'ala ngwa eche m na anyị anaghị enwecha ihe ike ego nwaanyị eri elu or those things mba ịlụ nwaanyị n'ala ngwa dịkwa na easy ịghọtara. Ịlụ nwaanyị n'ala ngwa dịkwa na easy because anyị na-enwe this mindset of anyị na-ere nwaanyị ere ịghọtago. And again otu ọwụ na isi mete gị na nne nwa na nna nwa ọgụgụ na ihe iji sometimes step anaghị akwụ ụgwọ isi self nwere ike gị rụkọ ọgwụ tina nwa na nne nwa gị kpọrọ nwa naba emechazie later on ihe ọ bụla iji gị bịa nye ha then pụta ka a na-nche eme na ala ngwa depending on the family metre ghọtago kachi napata ghọtara. So ama m nwere ihe ndị ọzọ na-enye nsogbu because eche m because ịma na ọ nwere ka ala ngwachide enwe ihe ọzọ na-enye ha nsogbu mana ihe gbatasoro osu a I think osu a njọkụ because my father were otu omenala nke ndị my family should do. Enwere ihe a na-akpọ njọkụ mama Kene ọ na ihe m na-ekwu Kene mama ị ga-aghọta ihe m na-ekwu. Enwere ihe a na-akpọ njọkụ aha njọkụ awụ just a small something onye oke mmadụ maybe onye shọpara that person na dị worshipful ọ bụrụ na onye ahụ nwụọ eburu the thing bufere onye ọzọ mama Kene ma ọ nwetara idea the thing. So nke ahụ ka m nwetara the idea enwere m idea because nke ahụ ome m n'anya onye obodo emere m n'anya I know everything about that one mana that njọkụ agbara ya ọkụ ịghọtara. So nwere mgbe a na-eme ihe chọọchị so pastor chọọchị anyị abịa na our compound epupụta the thing agba ya ọkụ those things. So
I think some changes adetowala shy ghọtara, some changes there, ghọtara. So mama kena mama ihe m kwuru gbasara ihe njọkụ a mama ghọtara ihe m kwuru. ma netwọk m disconnect ya so ndị ọzọ batakwa mana abịa n'ala Igbo o nwere ife a na-akpọ enwere njọkụ nwa amadi nọ na ama aghọtaghị ịma due to netwọk m disconnected mụnwa na-atara ikpe ka m connect kwa back before most of the things na ngwụsị ife ị na-ekwu so mụnwa gara abụtaghị ife ife emelụ bụ na ajụrụ m ya maka nyanwa na-asị na ọ na-ege ege wee na-apịkọ na-amalụ ma ihe na-eme n'obodo fa ya bụ ngwa na Abia steeti ma ọ bụ ya bụ ihe na-eme na ma ofu ihe na-emekwa n'ahịa dịka na Anambra na ma ọ bụ Enugu ma achọ ka in fact ọ bụrụ na ịbụ onye Enugu ịbụ onye Ebonyi ịbụ onye Abia Imo biko m achọ ka ị request maka na ọ dị ka ọsọ ndị Anambra bụ ife na-ekwu okwu ebe a aga m achọ ka mmalụ ka o si ada n'obodo ndị ọzọ ya mere ka m ji wee na-ajụ Dr. Solution wee na-ajụ ya sị ya kedu ka o si wee dị na ngwa ọ bụ na ndị ngwa enwere ife fa na-arụ aka wee na-asị na ife a na fa like rozi ka o si wee na-ada na fa ga-achọ ka e nwee mgbanwe ịghọtago ya bụ ife ka m na-ajụ ya wee na-akọwa na enwecharọ kama na enwere nke fa na-akpọ njọkụ mana o nwere ife ọbịa kwuo wee sị na agbalụ ọkụ mago ndị ụka bịalụ na enwe onye ụka bịalụ wee gbaa nyawa ife ọkụ bụ nyawa agaghị akọwanwu ya bụ ife ọfụma wee na-ajụ gị ma enwelụ idea ihe gbasalụ njọkụ n'obodo fa. ịma na mbido na-ekwu na omenala ka ndị a si eme abụrụ ka ndị a si eme ịghọtago ife nyanwa na onwe ya na-akpọ ndị befa na-akpọ njọkụ enwere m idea ifo maka na o nwere mmụọ ụmụnne ọnwụ na-adị n'ala Igbo nwelụ a na-akpọ ogbugbu ahụ mmụọ nwanyị udo wụrụ mmụọ nwoke eze udo nke ndị oyibo chenjiziri kpọkwazie Prince of Peace eze udo afọ arụsị afọ nyanwawo dị na anụ ogbugbu so o nwere oge njelu na ike duru n'Imo steeti so the man na-agọ ọfọ ahụ ekweghị ya agọ so ọ chọrọ ka e gbuoro ndị ichie ewu ka nwa nwoke na pụlapụ jelo ịchụ nta na mba onye ọzọ ziri ozi sisi gbuoro ndị ichie si mee ncheta ndị ichie so oge m na-enyeziri ya aka na-eplesi ịgụ ọfọ ya afọ wee kpọọ ogbugbu n'udo ndị ichie ka o sedobiali oke o wee sị na ha amaghị ifewe ogbugbu n'udo wee kọwarịa nkọwacharịa ọ kpọrọ m ifefa na-akpụ ya ịfụgo ya na so ịfụgo n'ọnya ka anyị ji ekwu na ife a na-eme ebe a na ife a na-eme ebe a dị iche mana ife a na-emere ife niile ahụ ka enweta the same result so nna ife ụnụ na-akpọ njọkụ n'ụzọ ụnụ amarọ m ife ọ bụ. Daalụ nke ahụ ihe enweghị ya nke anyị gaa n'iru nabata nwanne anyị nwoke bụ Chukwuemeka ọ bụrụ na ị nọ ya ị na-ewe n'aka enu mma ala ikwu okwu n'otogosinsi iweliwela oke ọ bụrụ na ọ nọrọ ya ngwa ka anyị kpọbata aja ala elu ya aja ala ngwa ọ bụrụ na ị na-anụ olu m unmute yourself aja ala ọnọkwu ya anyị okay ka anyị gaa na nke serial entrepreneur ya anọ m ebe ahụ n'isi Frank ọ bụrụ na ị na-anụ olu Frank biko request ya again in fact ọ bụrụ na ya apụ bata then request ya na otogosisi na-akpọgote gị mana amara m ikwere agbagote jos pụọ ka ị bata then request ya ngwagaba n'iru serial entrepreneur. Okay. Asị m ka njiri ohere a wee kene ndị wepụtelu time ha wee hazie ọgbakọ anya. Honestly, I love it.
And enwekọbụrụ m ajụjụ na mana this expose is really valuable. Ọtụtụ ihe ka m na-amụta n'ihe a ma ọnwa Nnewi o na-ekene ma our host and co-host, you know. I thank all of you. You know, so biko na-aga n'iru. You are impacting and we are learning and we will make an Igbo a better place. Thank you. Hello, daalụ maka ibie nkenke. Sweet Ejele, nwere ife chọrọ iti? Okay, biko nụ. Okay. Biko na-ebuni ya nkenke ka o wee na-aga. Chukwuemeka, ọ bụrụ na ị batago. Ama m na ị nọ ya. Mana Chukwuemeka, ọ bụrụ na ị batago, ngwa gbapụ ya ọsọ. Ọ bụrụ na ị batabere, ngwa aja ala. Hello? Yeah. Ngwa gawa n'iru aja ala. Aha m bụ Lawrence Chijioke Ajala. Abụ m onye isi kwatọ. No. Abia State. So obi dị m ụtọ nke ukwuu la okwu ọla aganụ and onye ọbụla na-ekwukwe nke ọ dị ya and alaghịkwara m ihe onye ọbụla kwuru. But ihe nchọwodugodo asị ndị Igbo anyị bugodo abụ mụa feel na I need inwe unity of purpose. Ihe ndị Igbo na-akpọ unity of purpose. That unity of purpose na we hụrịta onwe anyị n'anya, hụrịta onwe anyị asụ ofu. Ayadị ọgwụ nke afụta asụla onye eji. And that unity of purpose will enye aka na ala emeghe ma ide listu ma ihe gbasara omenala. Eme ya ngọla gbara onye ọbụla. Eme ya nke onye ọbụla nwere ike merụ ya ruo isi. Ọgbọ afụta list ndị Igbo ọdụ 3 much. Ekwesịrị ileba anya la list. Mee ya ka ọdụ ma ọ bụ list ilu anyị ọzọ. Ajala. Enwere ife njọla eju gị. Abịa n'obodo unu, kedu ife ị ga-akpọpụta ya kedu ife ị nwere ike ịlụ aka si n'ọnya bụ ife ndị obodo na-aga-achọ ka agbanwee ya bụ ife na-enye nsogbu ma ịnụ nwaanyị o na ime ife ndị dị anya, kedu ife ọ ga-abụ? Okay. Ọla mbisu ma ịlụ nwaanyị ma olili ma ili mmadụ. Maka asụkwala ala emehụ ego ịlụ nwaanyị. Ego ala emehụkwa ili mmadụ eli. Ibi hụ onye ara nwụtụgbola bed 10,000. Ya bụ ili ya. Evuru akpati ozu enwere ike ileri 300,000 ma 100,000 ga-eli ya. Mana nke ahụ abụrụ omenala. Okay. Ịma ihe dịla ala Igbo. Onye ọbụla na-achọ ime ka ọ bụrụ ya mekarịrị. Eziokwu. Ọzọ dudu ihe omela ọba. Think ọnwa gara aga. Ọ bụ omenala, ọ bụ ọdịnala, but onye ọbụla achọrọta onye fụta na ọ chọọ imebere ya chọkwa ka nke ya duduka. Ka ọ hụkwara ihe talk of the town ka onye ọbụla kwukwuola lekwe ka o si mebere ya nke. That's an unconscious constitution. Ọ wala lisi n'ọrụ onwe ya. Ọ dịka ụtọ mmala wedding. Onye alụrụ nwa ya buru ehi. O chọkwara echi onye ike ya ruru ibuso ọkụkọ fụta ilu nwaanyị ilu nwa onye agbata obi ya sị mba n'ọkwa ehi ka iwe buru ya nakwa na-eburu ewu. And ilekwa anya ọ bụkwala ihe na-aga nke ọma. Most of ndị ụmụnne anyị ma ndị na-azụ ahịa ọ bụla anyị nọchara na gọọmenti nke ụtọ ọbụ abịsịla ala kpata ego na gọọmenti ma anyị nọ ọchịchị. Pụta afụta ihe imehu ego anyị na-afụta mehu ego. Na ọ bụkwala ala emehu ya nke ọla bụ uru. Ya bụla ala rụpịa arụ factory ihe ya magbu onye kpata ego ya bịa rụọ hotel, onye kpata ego ya rụọ hotel.
hotel juru nge niile ha libu rụkwanụ factory ka ndị mmadụ ọ bụghị anụ kacha ala echi gọọmenti ndị ọla arụcha hotel ma filization ha rụtụ factory na village na ndị mmadụ esi nga ọgwụ nchekwa ọrụ bụtụ onye slapụ na adị too much bụtụ ọkwa ndị anyị bụ ndị na-arụ hotel ọgwụ ha rụcha hotel afụtasịla akwụ na adị too much. Daalụ nne Ajala daalụ mma adọbili ebe anwa maka na aka dị n'elu nne ka anyị nabata ụmụnne anyị o daalụ life issues gbapụ ya ọsọ o. Good evening. Good evening. Thank you so much for this conversation. Achọrọ m ikwuru ọnwa amanụ m aha m ga-etu gị awụ m onye Nnewi, nne m wụ onye Otolo. My dad wụ onye Umujem. So but a na-alụ m na ngwa. Ama m na m ga-etu gị nna ochie, ama m nke m ga-etu gị etu. Arụsị abụ ọta efe. Arụsị abụ ọta efe. Amanụ m nke ụmụ ajụjụ m chọrọ ịjụ which achọrọ m ịjụ biko igwe orizu list niile a na-ewepụta ma mgbe a na-alụ nwaanyị ma mgbe a na-eme burial na Nnewi enwere central list or ụmụnna na-ewepụta list nke ha maka ihe m ji na-ekwu ihe m ji na-ekwu na awụ m onye aka mmiri ihe na-eme n'aka mmiri dị too much. Otu esi aha ndị mmadụ nha n'aka mmiri amakwaghị m na igwe ụmụ dị m ọma. Enwere close to 10 families amapụ ha ada aha nha 1,500,000 and ajụkwanụ ihe ha mere eji mapụ ha. Amazighị m ihe enwegasịrị ndị nọ n'obi anyị na ụmụ ndị na-eme meeting. Otu esi emezi meeting ọwụ na maybe alaikiri ihu gị ọ imere ihe ọbụla amapụ gị. Then alụwa nwaanyị a na-enwe different list ana m ji na-ekwu ihe awụ maka o mere m. A na-enwe list nke a na-enye ndị ha chọrọ inye, nwee list nke a na-enye ndị ọzọ. Igwe ụmụ di m ọmakwa ka ịkwa n'otu mmadụ ga-esi wee challenge ya because ihe m na-ekwu maka na ụmụnna m because inwe ụmụnna ndị arụrụ ala ndị wu ha na-achọ irigbu erigbu ndị na-egwu ji ndị ibe ha anapụ ego. Kedụkwana ihe ị ga-eme? Ihe ọzọ m chọkwara ịjụ ọnwa wụ o nwere ihe m nụrụ ọ eziokwu na nwaanyị gara ije di like otu a na-alụ m na ngwa na agbara ndị obodo ọbụla a na-alụ gị agaghị emetụ gị aka maka iwu gị onye obodo ahụ. O nwere ihe m ji na-ajụ ajụja because o nwere ihe mmadụ gwara m sị na ịga ije di ọ bụrụ na family di gị akpọpụrụ ha n'agbara na onweghị ihe gbasara gị because ije dị ka ị bịara. Ihe m ji na-ajụ gị ajụjụ maka na ị kwuru maka na nwaanyị alụrụ alụ ọnwụọ ọ ga-alaghachikwa be nna ya maka na mgbe m na-ajụ so onweghị ihe gbasara mụ na arụsị na ndị deity ebe alụrụ m maka na m ga-alaghachikwa be nna m. Ọnwa thank you because atụm ajụjụ a. Nwanne m nwanyị mbidogodo na m ịkọrekt gị ịbịa na Nnewi be anyị ife anyị nwere uwe ofu igwe ka anyị nwee na Nnewi. Ịma na Nnewi dị into 4 clan. Anyị nwee Otolo, nwee Uruagụ, nwee Ụmụdi, nwee Nnewi. So ife anyị nwee ofu igwe and igwe Nnewi bụ na Otolo ka o si. Anyị nwere obi ịnọ na Nnewi 4 major obi na Nnewi. Anyị nwere obi Ụmụdim, obi Uruagụ, obi Nnewi na obi Otolo. So igwe Kenneth Orizu double as igwe Nnewi and obi Otolo.
so nne enwere ife dị ka ibe ụmụ di m ife nwere obi ụmụ di m now ịgaba n'ife afọ ịjụrụ maka ya enwere ife gbasara igbe Nnewi na list eji anụ nwaanyị anyị enwere central list na Nnewi be anyị ụmụnne ọwụna na-emelụ onwefa ka o si wee masịfa ebe njem nwunye m so na the best list enwere so far na Nnewi emeghọdụ m expect maka oge enye m list anyị anọ na-eti mkpu n'oburu ibu tiri nne m wee sị m jee wepụtanụ nke ọkwa nke ụmụnna m ụdị m jee wepụta ya ka anyị compare contrast ya nje weta nke ụmụnna m nyo anya ebe a nyo anya ebe a nyo anya ebe a nyo anya ebe a ekwurozi m okwu ọsị nje ekenewe chi m amụje etala so o nwere ife dị ka central list na Nnewi ụmụnne ọwụna na-eme ka o si wee masịfa then ife gbasara ịda nha ife gbasara ịda nha na ụmụdi mbụ ụlọ ọ ife a na-ekwu na mmadụ ya abịa nzukọ a na-ekwu ife dị mkpa ịma bina n'oche epie onwe gị ka akwa dọrọ kasadin etiri n'ime komkom ya ekwu okwu ịma bina mgbe ife ma isizi alụ bụ na anọzie n'ọkpọkọ ya n'ụmụnna ụnụ na n'ụmụdi m bụ n'afọ obi ụmụdi m ụnụ wụgharịa ọ ndị ụmụdi m ndị aka mmiri ndị ịnyara ọnụ nwa ife tiri obi afọ o were achị ọnụ esi otu a amasịsị mmadụ na ụmụnna ka hapụgodo obi ụmụdi m bikọs onwe ife gbasara obi ụmụdi m na ife na-eme n'ụmụnna ọnụ bikọs ụmụnna ọwụna emelụ na Nnewi alụnwa nwere onye isi onweghị ụmụnna ndụ na Nnewi na-enwero chief ụmụnna ọwụna nọ na Nnewi nwee chief nwee chiaman so ọ bụ na abịa na ụmụnna ụnụ anaghị na-amasịsị mmadụ ị mara na ndị ụmụnna ụnụ ya ekuni kwuba okwu ekwu ya ekwuteghị ekposa ụmụnna agbasasị ya onye a na-anakpu obe onye lụọ fọm ụmụnna nke bikos mụ agbago my siblings faduparedi agbara m my siblings fadure bikos ụmụnna anyị na-aplanụ ndị mba na-aplanụ ịdọwara ụmụnna ha ekego ya alụsị maka ụmụnna anyị nwere ụzọ alụsị ịtọ ha ekego alụsị ozugbo ndị mba ya bụ na alụsị nke dị na mba na fa ya ejezi nke afọ ndị dị na mgbago bụ na nke dị na mgbago na anyị na-agwa my siblings ha dịkwa redio bikos mụnwa na onwe m na ọ bụrụ na ndị mgbago a ekwughị m ka ọsọ ndị mgbago saịdị anyị anụnwa na-ama ife ọkankọ maka ebe a ka o bido fa na-ama ji ife a na-ama ife ọkankọ okwughị ahụ ekwu okwukwu mana ụbọchị m ji abịa nzukọ ụmụnna esendị ọdụm onye ọrụ mgbe asịcha ya etichara m ike m na-eme nnarị onwe efe ya eme mgbacha ya otu ahụ o si wee dị etichara m ike nnana sị na onwe efe ya eme mgbe onwe efe ya eme enye ọnwụ gbaa bikọs ụmụnna ahụ ofu onye mgbe so agwa my siblings ọ bụrụ na ekewa ụmụnna afọ ndụ a ndị mgbago anyị emesị ọp anyị nwe ekewala anyị afọ mmụọ ife dịọla kembered anyị afọ mmụọ ife dịọla family meeting anyị buru ibu anyị emebe ụmụnna nke anyị nwee list nke anyị ka mazie na ya na-ele ụmụ anyị ele so ife dị na ụmụnna ụlọ afọ ukwu ụmụnna onwekwa ana outside ya abịakwa idozi ife dị na ụmụnna ụlọ ka m gwakwuo igbe Nnewi anyị abịakwa ebe ahụ adụmmanụ orizu enwehodore obi ụmụdi m wo onye kaba obi onye kaba ụmụdi m enwehodore taịm ịbịa n'ụmụnna Okafọ onye kaba adụm kọ Nnewi onye kaba dịkọ Nnewi so igbe obi ụmụdi m enwehodore taịm ịbịa na ụmụnna ụnụ bịa na-ege ife ọnụ na-akọ dị taịm ahụ adụrọ na ife na-eme na ụmụnna ụnụ ụka na ụmụnna ụnụ afọ ka ọ naghị anọkwa dozie ọ dị ụtọ mmadụ bịa nzukọ ụmụnna hapụ ife o kwesịrị ikwu ọ na ebe a na-echesa gadi ego ya ata lacha ọkwa ụso nawa ife a na-eme isi ndị arụrụ a na-enwere ebe afọ anaghị agada ha aka n'ala na-eme isi ife so na ife dị na ụmụnna ụnụ bụ na ụmụnna ụnụ ka ya edozie then ife gbasara agbara ikwuru agbarawa arụsị o nwere ife m kwuru ụbọchị a ekwu na ọwụ na nwaanyị otu iwu onye Nnewi kịta ịwụ nwanne m nwaanyị mgbe ahụ nwanne m nwaanyị jebere ije dị
si Nnewi pụọ o nwere arụsị soro wee jebe ije dị afọ arụsị ahụ wuo ogbugbu ọ bụrụ na iwu onye na-ejeta na dibịa na-eje agba afa mana ekwuo dibịa asọba aja ahụ asọba si hei onye a na-ejekwa na dibịa ndị ọgwụ ọ bụrụ na iwu onye na-eje na dibịa ya wụ egorogoro ife dịka ofu ọnwa ichekwa jụọ ese ndụ jụọ ese digo jụọ ese biznes ya jụọ ese ụmụ mmalụ ma o nwere mmụọ na-akpọ oku anyị ejezu oku ọ bụrụ na ị na-ejeta na dibịa ihe notisi na ije dibịa asịgo kene mmụọ be nna ya rizin eji asịgo kene mmụọ be nna ya a na-agbakara ụmụ nwaanyị n'afọ rizin eji arị asịgo kene mmụọ be nna ya ọwụ na mmụọ ahụ adịrịde ahụ ibuje nkwụ afọ nwụọ onye digo nwụọ eme ife isi isozie digo ozuka ahụ ya na-apụ iso digo apụ okwukwe nna gị esoro ozugbo were eje na be digo ahụ okwukwe nna gị ahụ ụyọ protection now ọ bụrụ na eji ebe dị gị ọ bụrụ na o nwere ife na-efu ebe dị gị ewee kwuo na ya aṅụ iyi you have to participate olezụkwa ma omenala ndị a maka ana m ekwu nke m ka o si dị na Nnewi mmekwu ka o si dị na Nnewi kwucha jekwuo ka o si dị na Ekwulọbịa abụrụ m onye Ekwulọbịa abụghị m onye Akpụ nke m ji abụ onye Nnobi onye Nnewi ka nwụ ọ bụrụ na omenala Nnewi be anyị na-anụ onye na m jere na Nnobi jee nụta nwaanyị wee bata na Nnewi be anyị wee bata na famili anyị ewee sichaa ofe pụtakwazie ite ofe na Mbaraezi wee jụba kedu onye mere ife a ụmụ nwaanyị niile a na-anụ na famili a ngwa pụstanị kedu onye mere ife a ndị niile bi na famili a pụstanị kedu onye mere ife a onweghị onye kwa ekwu ife niile ahụ ịfụrụdụ na famili anyị anụ eje nwe iyi mmụọ sogbu ije dị ife ọ ya emedebe ewu intercede between you and the mmụọ afọ eje nwe iyi na ife ọ ya wee ebe a wee gbara ọgụ ọ bụrụ na aka gị dịkwa ọcha o ife ọ ya arụ ebe a wee gbara ọgụ so o nwere ike ọwụ na ọkọlchọ ndị a mana Nnewi be anyị isi nọnata ya na Nnewi be anyị o nwee ife mere na famili ya aṅụghị iyi eso n'iyi ajụjụ mụrụ na ọnwụ na ịbịara mebi ịbịara ije dị bifo ga-abịa ije dị o nwere arụsị na-atụ ha mebi o nwere ebe ha mejọrọ bifo ga-abịawa ije dị mgbe ị ruteziri ije dị ya mebi arụsị ahụ na ha egbula ha ga-abịazi ije dị ị maghị onweghị ihe gbasara gị na ajụjụ mụ mgbe ị rutere ije dị ahụ mmụọ ahụ o nwere ike ịchụ gị ebe ị maghị ịbịara ije onweghị ihe gbasara gị amam for me aka gị dị ọcha achọ amam otu m si asị ya na Anambra aka gị dị ọcha ga-abịa but ọnwụ na-eso ha ọnwụ nọ na arụsị ọnwụ mmadụ zipụrụ ọnwụ na ebe ahụ ịbata n'ebe ahụ ọnwụ ahụ o nwere hold on you ebe ị maghị ije ka ị bịara ọnwa ị na-ege ọ na-ekwu ọnwa ị nụrụ ife okwu anọ m ife okwu ka nzazie ya ok biko gbe ya nkenke n'aka kalị nwanne m nwaanyị enwere my family as example o nwere okwu mmụọ etikpọrọ na my family emesịa onye be nsogbu my mother ije dị ka ọ bịara ebe a my mother wee pụta wee kwụrụ na Mbaraezi wee kwuo n'ọkwa ije dị ka e bịara ebe a aka ya na ụkwụ ya adịghọwụ n'ife emebiri emebi na nyanwụ mmụọ marụkwo ndị mebirie ya ji agbawakwa ụgwọ ka edozikwara ya okwu ya ejeje emebi simple as that nothing onwere nothing onwere na mmadụ enweghị ishu ụtụ ya adịghị na ya ụtụ ya adịghị so na ife ahụ m ji my family wee maara gị atụ kịta na-akọwagoro ndị ese daalụ rinne daalụ ngwa ka ije na nke
next big thing ọ bụrụ na ikwucha aka ugo okwu bie ya nke biko maka na oge adịrọzi. obi dị m ụtọ n'ebe a na-abanye ya. Abụ onye Nnewi, abụ onye ụmụ di m Nnewi, mụ na ọnwa bụ nwanne. O nwere nche eju ọnwa, o nwere mgbe nna na-ekwu maka ọgbanje, something like that. I really want him to throw more light on it because I think last year I met 2 ladies like that. So they were like, he had ha like him or something like that. Nahabo Obanje, something like that, and all that. So Nchoko Wakowalum, Yebo Obanje really, and all that. No well. And I saw her, or maybe Nana avoid there, because at a point they were like, that not me porn one man have or one gender or horse or something like that. One more does not plan or pill. So I'm talking through more light about this or one something. I don't know. Ọnwa biko ị ka ya ekwu ya ị ka ya akọwa ya bụ ife ka anyị zagodi ndị ọzọ akafa dị n'elu na fayi ike. Igwe eme ya Igwe nke Chukwu keko n'ọbụla dịsị anyị na-ekene onye ọbụla ihe nchọrọ ilotu aka bụ ihe gbasara na Igbo omenala ụmụ ihe enwe ihe somebody I think Ajala or something kwuru nwanne m nwoke so nchọrọ ilotu aka na ihe ahụ kwuru ihe gbasara burial nke ahụ ebe ọ ka emetụta m n'arụ so ihe m na-eche bụ na ịma ụwa na-atụgharị atụgharị and not that ụwa na-atụgharị ụwa na-echiji ụwa na-agbanwe otu Igbo dị na mgbe gara aga bụ ka Igbo dị kịta enwere ụfọdụ ihe anyị nwabụ ndị Igbo ọ dịka otu a na onye ọbụla si ekwu maka ihe gbasara listi ma ihe a na-echenji ma ka esi wee mee ọ bụrụ n'uche nke m mma sị ọ dịka Igbo niile ama m ka enwe iwu anyị abịa ekwekọrịta nnọọ asị ihe dị ụta si emenya mana ihe m na-afụ na-emenụ ọ bụzie ka ndị ụkazi na ụfọdụ ndị obodo na-atụzi aka n'ihe mgbanwe kwesịrị emenụ ọ dịka na be anyị enwe mgbe ndị ụka bịara ebute iwu sị na ọbụna mmadụ nwụọ na mgbe e nyere onye ahụ after 2 weeks fada ma bịazi inye onye ahụ na ndị be the person agbanizie chọzie ma fada ma pastọ onye ọbụla ha fụrụ inyi somebody na the obodo ihe a bụ ndị chọọchị na-atụziri that kind of order ihe kpatara eji wee mewe ụdị ihe ahụ maka ọdụ n'uche nke ma amachaghị m the whole details mana ihe nghọta bụ na a na-achọ ka akwụsị ihe a na-eme adọwa ndị mmadụ na mọchụarị echebe nke famili ejiri ego ọ a na-eche ka eme celebrity ghost mother burial ụmụ ya so I think the point ọ bụ ka ndị be anyị the point bụ ịdị emphasize maka ihe gbasara death ka ọ bụ na water that mmadụ nwụọ this is just na by one if you are such a thing moving forward anyị nwabụ ndị Igbo enwe ike anyị na-asị oke ihe dị ụta ihe dị ụta adịrọzi mkpa ihe dị ụta adịrọzi important because dịka otu anyị nwere lot of things ọ dịka ihe a na-ekwu maka osu na onye ọbụla village niile na-asịzi enweghị edikosi osu omume otu aka ekwuokwa ihe gbasara burial si emezinye ụta ma si emezinye ụta enwere some people ọ dịka be anyị na mmadụ nwụọ enwere ike ọ bụrụ na igburu mpaga egburu onye nke efi mpe efi mgbe ọ nwụrụ iwu megide na ihe egburu mmadụ niile ahụ efi ruo mgbe mpaga egbuo nri mpagazi ọ bụ oke like 3 generations or 3 grandfather egburu efi ihe egburu ha epe efi before egbuziere mpaga efi wee nye ihe a mere na be anyị ọ bụrụ na igbu efi ahụ adịrọ mana nwa na-ese
ndị mmadụ ya so omenala ndị Igbo anyị bụ ndị anyị na-eneta anya ndị ancestors and worship and all those things, all our religion. Mana ihe na-ekwu that enwe ụfọdụ ihe anyị eme as anyị nwa because Igbo a na-ekwu ihe bụ mụ na gị, ụmụnna na-ekwu ihe bụ mụ na gị, ihe ọ bụla anyị kwekọtasị ihe ama mezie ụta m na ọ ya dị mma. So ụmụ ihe a ka na-esi na because ụwa na-esite ndị iche ihe nchọrọ ikwu ihe awụ enwe ka esi wee mee ihe gbasara ọnwụ ma at least ime all these things iji emphasize ya on because ụmụ ya just ọ bụrụ n'uche nke m si na ọ dịcha so important. Enwere other things anyị abụọ atụnye aka so ka ihe a nka mma ma ihe a dị more better. Enwere ụfọdụ ihe anyị na-emebu bụ ndị Igbo be anyị ama ma nwekọ enwe ndị obodo ka na-eme ya ihe anyị na-eme onye mefụta ihe n'obodo ruo ọnụ ruo ụzọ gbapụo mmiri achọ ofu ihe chie ya tụrụ ya aha but na side ya aha emezi ndị mmadụ aha emezi ahazi focus on other things na dịrọzi important mana ihe dị important aha emezi ụfọdụ a na-atụkọ ego azụọ mmadụ odo nkịta ndị mmadụ na-azụ onwe ha n'akwụkwọ mana ụfọdụ ya aha emezi ya etuzi uche na ụmụ ihe na-adịrọzi important. Ọ bụ na ekọnọmi ụmụ ihe echenji ka things si chenji kịta anarịkwa apakejikwa in another way si ngwa ka emewe ya otu a na ihe aka mma. Ama m na Igbo niile nọchara Igbo niile na n'obodo anọ ndị ọbụla ndị obodo na-akpakọrịta ekwetara ihe dere ha mma dịka ihe nchachọpụta ka ndị ọbụla si ekwu ihe gbasara ihe dị na list ndị a na-asị na anyị na ofu aka emewekwa ụmụ ihe a sometimes a na-ahapụsị some certain things ihe na-adịrọcha important adịrọcha mkpa n'ụwa kịta ịghọta because nseka nka kwuo ihe a m kwuru na isi werekwa ya wee tikwa na ihe ndị ọzọ si apụchakwa ọsọ ihe na-adịrọ mkpa hapụ ihe dị mkpa push you forward. Ọgwụ ụka ka ọ ha n'ọnụ kịta daalụkwa. Ụmụnne m, good evening. Ekenekwa m unu Igbo biko unu ewe n'iwe ka m tie tụrụ ama mmụọ na ive m na-ekwu asị ka m tie tụrụ unu obere ọnụ na ụmụ obere ibe ofu ibe ụmụ obere ibe mma ebi ya nkenke kọsọ ọ na-ama mma ka ekwuo okwu ka ọ dị na nkenke ka anyị ghara igbu oke ibugharị okwu buo ya ka ọ gafee. Omenala Igbo amakakwana omenala Igbo wee ezigbo ibe ọdịbendị wee ezigbo ibe mana ọdịnala bụkwa ezigbo ibe. Anyị eji nwayọọ asị ndị Igbo mmadụ na agbụrụ anyị bụ Igbo and most importantly ndị a na-akpọ the younger population the below the age of 25 the greater number than the older generations and the future of ndị Igbo ihe ọwụna dị below the age of 15 years at this very present time can say colon because no oya bụ na ya uche ma ndị ọzọ niile onye ọbụla gafee 25 year the sure that na if anyị na-ekwu maka eketa in the prospect of ka Igbo yesi wee bụrụ Igbo we were below the age of 15 anọ ndị a ga-eche ndị ana Igbo ife nji ekwu iwe ahụ gị na ka m tiegodo ovulu ọnụ na besides live ekwuru mkpu osu awụkwara aja ife osu wụ ibe ndị oyibo na-akpọ asylum. 90% of us here wetara ife ama ọwụ na ijego njem ọsọ na-achụghị ịgbakwula onye ọzọ ewulu nwata nne ịchọ ịkọrọ ife ịma na imere ife ọjọọ ma ọ na imere ife ọjọọ ịgbakwula onye ọzọ n'anya n'azụ ife ndị be anyị na-akpọ ya mba ma o megịna in other word ịgbagali onye ọzọ onye ga-echebe anyị ochekwaba anyị ogudoro na imere ife ọjọọ ọsị nne ya ma nna ya biko ọyọva in other word even onye gbara ọsọ ndụ ka ọ gbara o mere ife ọjọọ ma na o mere ife ọjọọ ọsọ ndụ onye ọwụna na-agba ọsọ ndụ ka Igbo si ekwu ogedemegene ibe omenagode emegene ịzọwagodo onye ahụ ndụ mana obodo na-achụzi ya ọsọ kaba gbuo ya dịtụ na ịda na igburu mmadụ amarọ ibe mere iji wee gbuo mmadụ ma na amarọ the result of ụmụ ibe ndị na-emekaba ụdịrị ibe a na-akpọka ụmụ jungle justice na ndị otu ya
ndị a wee gbara ọsọ wee mee gịnị wee gbakwuo n'ụlọ chi ma ọ na obi chi because ana m like use ụmụ okwu dịka ịma okwu dịka obodo ebe a ndị okwu asụsụ oyibo a na-emebikakawala anyị ire ọ pụta ọ dalụ olube anyị otipịa anya ọ dịzie ka ibe na-enweghị value ụfọdụ n'ime anyị na-ejikọwazi ya wee na-akpalisizi olube anyị ka anyị si ekpeli chi anyị and ka anyị si ekene chi awụrụ ibe ọjọọ na ndị ọcha na-ekpekwali nkeba kaba si ekpe nkeba ọdịbeva omenala beva ka ọwụ ana ọkaba si eme nkeba anyị ejide nke anyị osu na mmadụ gbara onye gbara ọsọ onye ọsọ na-achụ mgbe Ojukwu jebere Ivory Coast nwanne m iwe o mere gịnị ọsọ ndụ ebe a na-akpọ ebe a in other words ọ na-ekpọrọ ya ọsọ ndụ ọ gbara ọsọ osu higher authority, either a state, a being, or someone who is likely to protect you, to prevent you from the danger of that very moment, even though you don't have it. Or even believe makana kosi eme ndị Igbo anyị wonde na akwa ibe ugwu especially ibe ruo ọbụna ibe a na-akpọ ibe chi because na anyị na-atụ chi ụjọ anyị na-akwanyere ya ugwu okuke anyị na-akwanyere okuke ugwu ịnọ maka na onye agbakọsagolo ibe chi and ọ bụsigo chinyere m aka wee dezie onwe ya n'aka chi kedu ibe ndị be anyị na-eme ihe eje nụsa chi ọgụ ọkwa nsọ aha anaghị asị na ndị mmadụ na-asị ibe a nsọ and ofu onye n'ime anyị si ekwu na ụwa na-atụgharị ndị be anyị na Igbo na-ekwu ya na a na-asị na arụ gbaa afọ omegị ọbụla omenala so ọnwụ na ụmụ ya ndị a onye a na-akwa ezigbo onye a na-ezeze onye ahụ eze si n'ọkwa ibe chi ọkwa onye chi ọkwa nwa osu and before ịmarụ na-aga ọgba afọ ọbụla gịnị agba onye ọbụla omenala ọbụla a tradition. Hence the modern term of ndị even though Igbo na-akpọ discrimination as a result of even though ụmụ social changes na-anọkọbasị n'ime ya a na-abatakọbasị n'ime ya dịka onye osi abatakọba na be anyị nkịta ofu unu anya ụfọdụ na ụmụ nwaanyị be anyị na-emechazi ibe nwa a na-akpa asị ebi kịta ọkwụ Igbo echi ofu onye ede anyị sị gị na ya wee skọla o ji wee wụkwara asụsụ Igbo dịka nke m fụrụ ụbọchị ya na Twitter ofu ndị be anyị si na plantain wụọ ogede enenye ya anya mụọ m nọrọ ebe nọ ofu ibe anyị aghọta n'ime ibe ahụ gịnị ọ na-ama mma ka anyị ghọtakwa ebe isi mmiri si wee banye na opi ụgbọọlụ ndị be anyị aghọta ebe a ọwụla ofu mee kawa oge because na enwere ndị ọzọ chọrọ ikwu okwu ebe a ibe ọzọ m na-achọ itinye n'ọnụ biko alaikere m okwu maka ibe ka esi enyi ndị nwụrụ anwụ onye nwụkwa na ozu nkwanye ugwu a na-akwanyere ozu ọnwụkwa na-enye enyi ụbọchị ya Igbo si emebu onye nwụọ enye enyi ụbọchị ya ọbara uri jechewa ozu ụkpọ ọwụrụ ozu nwaanyị ka Igbo si emebu onwe gị na ọwụrụ ukwu une egbulu ọwụrụ ọkụkọ akụgbu ọkụkọ a eweli ya ji ebe ndị a siba na ibe na ya bụ ibe anyị bịa wele na be unu ekwe ibe mere ya nụ akọwala maka o si wee eme omenala nọ n'elu ya mmadụ ọwụrụ akwa akwụ onye a ọwụrụ izu ka e esi wee eme anya emechaa ya eme gịnị ejewela mana ọ ya ama mma ka anyị ghara ị na-enekwe n'anya na ụmụ ibe mechabụrụnụ wee na-anya the prospect of iwe na-eme ka the prediction anyị na-enwe for the next 10 years n'Igbo the next 5 years n'Igbo ụmụnne m ibe a nnukwu ajụjụ ka m na-ajụ ụmụnne anyị ebe a kedu ibe anyị na-eme anyị onwere ka anyị si wee na-akwanyere onwe anyị ugwu wee mara na onwere ka ihe ụdịrị ha ga-esi wee eme ọnwa bikonu ụmụnne m anyị agba mbọ asị Igbo ọwụlụ ka anyị nzukọ wee mee ihe a na-akpọ standardization of omenala nwoke na nwaanyị ịnụ anụ bụ ihe ọma mana ibulu aka ibunie enye enu ụmụnne m
obodo a ka m nọ n'ebe m nọ anọ m ebe obodo oyi na-atụ unu nọrọ ebe obodo oyi na-atụ ma ị nọrọ ebe anwụ na-eti nwanne m ịpụta ebe a ichere ịkachara mkpụrụ afịa asị na rose na ndị otu ya unu eje na ofu regista na ndị otu ya sọsọ ive demand iji wee ma nwoke na nwaanyị anụ enwelu ndị fụrụ n'anya ebe a na-akpọ witness ewele obere kwụọ ụgwọ regista nwere ike ọwụrụ ibe dịka £100 eme gịnị agbanye ọla n'aka ọnwụlụ ka unu si eri nri ka unu kpọrọ mmadụ one na one unu na-eri ka e esi wee rie unu enye ndị ahụ unu enye ndị ahụ nri agba egwu di na nwunye eme gịnị ebibe ndụ mmebe obodo ka obodo dị mma ụmụnne m mmegbu unu oke oge ọ ya ka mma na anyị tinyere anya ibe ya edu anyị maka echi ibe mebụrụ mbụ anyị amụrụ ibe n'ime ya ji maka ya wee chụba echi ọsọ biko ka anyị chụba ụmụazị between 15 and below in order iji wee shape the shape of Igbo gbasara omenala ana m ana ibe ndị ọzọ na-ekwu ka ọ ghara ịbụ na ka anyị ghara ịmụ anya nọrọ na mmiri ncha megịnị aba anyị anya iwe ọzọ maka ndị na-eji egbutukasị osisi n'ala Igbo asị gị na osisi wee ajọ iwe mana nke a mee na osisi menaba ya agbanwu mbọ ụmụnne m ọwụ na anyị nyere onwe anyị aka anyị amụrụ anya ibe eme anyị ka ọ dị na ya daalụ Gozie anyị anụghị ife ikwu okwu gị kwụ n'ọtọ and ife niile ị metụtasịrị aka bụ ụmụ ihe anyị ji wee na-enwegasị ọgbakọ a maka na ị na-ekwu ya etu a anyị amara na ọ nwere otu be anyị si wee dị na ọ nwee ihe ndị na-eme n'obodo ekwesịghị imetụcha aka ọ bụrụ na ndị ga-edozi edozie ha edozi ndị dịkwa n'ọfụma na-eme ya na-aga n'iru so daalụ nwanne anyị anụgo ife ikwu uche amarọ mma na ebe a ọ bụrụ na ị nọrọ ya kene ọkwe na ya anọ m okay so amarọ nne m onye ya ekwu okwu kịta ọ maazị Ezinwa ene ya ana m ya ngwa na-aga n'iru ndewo ndị Igbo ekene m unu afọ m bụ maazị Ezinwa bụ afọ nne m gụrụ mbọte ọ bụ my official name afọ m bụ Ugochukwu ajụ iji ohere a wee kene ọnwa Nnewi kọzọ ọ bụ ụmụ gem na-adị na WhatsApp o nyere m aka wee gbara m agụ kọzọ mụ na onwe m bụkwa abụ m onye Ebonyi steeti abụ m onye Ụmụhali n'isi elu gọọmenti n'Ebonyi steeti so ụmụ ogo bịalụ na ndụ m nne m kasị ụmụ nlọ na-alọkasị yatago mụ na ndị mmadụ na-alaghị ịnọ yata mụ na-alaghị ndị iche na-alaghị anọdụbela onwe m so mgbe anyị na-ejikarị be my mother n'Imo steeti yata anyị na-ejikarị be my mother n'Imo steeti so oru one level were that when anyị jizi Imo steeti na nchọ ijebe nna m nchọrọ imebe nna m si yata so that was around 12 to 13 years yata so 1 December for kpọrọ nwe kpọsam na village yata so rapụ some ebe ahụ so I now began to get used to the environment but only if I know one that ababigo mo war before yata ababigo mo war yata so dikos wee me nwe je obodo oyibo bata Nigeria na 2018 yata bia the affinity to my village among njo ngano na Abuja like this I go just think about my village yata amadi ma asube nnam ige ntị so asu na skanda na mbareta go amadi ma asu amadi ndo yin ma DSF ndo yin ma amadi mu ifo woni fe ha na emebe mma yata so 2018 na Abuja village na yin nsogbu no na this niche maka Ụmụhali niche nya lu one day like this when by moto mo nya that to the place yatago nya ro the place no do eru no bi as in obi we ji muta ngol yatago so I come back mo research yatago bia just maka ya Ọdinanị maka ụmụ ihe ndị yata ka mbekwa na Twitter menji achikini ọnwa Nnewi na achikini kwu nne ncha maka ihe na-eme because even na-eme ọ dịkwa ezigbo mkpa
onye lego some of us aka yetago wee chọta the right path yeta. So mgbe na-efukwa up na-amatakwa ụmụ ihe ndị a ọnwa na-akọwachasị gbasara ọdịnala yetago mụ na onwe m kwa site na nrọ site na ụzọ dị iche iche mụ na-edekwa different nkọwa gbasara ihe niile anyị na-eme yetago tupu ọnwa na-akọwa ihe bụ osu mụnwa na onwe m amabugo ihe bụ osu without mmadụ kọwara m ihe bụ osu dịka osu wee kọwaa ya osu bụ Levite ndị na-azacha ebe arụsị nọ ndị na-yatago ọdụsị kind of thing. So ọ bụrụ ndị mere ajọ ife ọ bụrụ ndị gburu mmadụ ndị azin onye ọbụla na-akọ arụsị bụ onye mere ihe ọma yeta. So achọkwa ikele unu n'ụzọ pụrụ iche but ihe nwa chọrọ ịjụ personally bụ that nchọrọ ijụ ọnwa that my grandfather onye omenala ka ọ bụ onye ọdịnala yeta ọ fere arụsị dị iche iche na my village yeta. So mgbe ọ bịara nwụsịa ọ nụrụ ụmụ nwaanyị na-anọ yeta. So one of his son from ofu nwunye ya yeta wee si Lagos wee bata yeta wee akpọọ obi ya ọkụ yeta ebe otu esi ụmụ ihe alụsị niile dị iche iche wee kpọọ ya ọkụ maka chi that's my particular uncle now yeta ihe shiri ike yetago mgbe o butere ego ji jee Lagos ka o jee zụta afịa egwuo ya wayo ogotecha ọkada ka ọ na-ele egwu ya wayo. So ihe ọbụla o tinyere aka ọ na-etiti aka etisa yeta. But ajụjụ m chọrọ iji na bụ that ụta mmụọ na onwe m chọrọ ịbanye go ọdịnala yetago mmụọ ntete n'ụtụtụ na-agụ ọfọ yetago na-ekpe ekpere n'Igbo yeta. So o nwere ihe ọ ya abụ na mmụọ na onwe m ga-eme mmụọ bụ second son of my own father yetago my father bụ first son. So nna chima that onwe keke ese eji ija now dịka onye asị wee ọkpọgo obi my grandfather ọkụ yeta ọkpọgo obi my grandfather ọkụ and two my father na onwe ya bụ pastor ka ọ bụ na Deeper Life yeta. So ya nwere interest n'ọdịnala nwere ihe gbasara ọdịnala even self ebe anyị bịa arụzi ụlọ nke anyị ebe pụzie n'obi our grandfather yetago jezi ebe ọzọ jee rụọ ụlọ yeta. So mụ achọrọ ịjụ now should I ebidozi my own afresh ka you need to receive something to my grandfather because achọrọ m ka ọnwa zam this ajụjụ but obi dị m ụtọ ihe anyị na-eme ebe a ọdịnala bụ ezigbo ife ka ọ bụ ọdịnala o nyere m ezigbo aka mgbe m nọbụ na ụka na-atụba asị na-emebi ihe ọjọọ dị iche iche nna kụọ drum na chọọchị yetago na-arụ ụmụ nwaanyị dị iche iche na kwaya yeta. But dịka nsi wee si ebe ahụ wee pụta ana akwụ na ụka dị ọjọọ ụka adịrịkwa ọjọọ but dịka nsi wee si ebe ahụ wee pụta yetago ife wee dozie m anya yetago ife wee dozie m anya na-emezi azin adịmawogbu mmadụ na-ekpuzi okpuru ed yetago mkpụrụ adịm asị adịmawogbu mmadụ adịmeme ife ọjọọ echiche ọjọọ adabata m n'obi yetago. So but ọnwa biko nyere m aka wee zaa ajụjụ ahụ m jụrụ yetago dịka nsi wee kọrọ yi my uncle kpọrọ obi my grandfather ọkụ yetago. So dịka otu mmụọ asị wee banye ọdịnala na nkịta nwere ife m kwesịrị ime site na nke ife ọkpọrọ ọkụkọ nke ebidozikwa n'isi ma okwebe m chọrọ ị na-eme yetago. Thank you. Daalụ. Ọnwa nna ajụjụ ya ama first of all ezinụlọ bụ unu ife ewu ebe ahụ onye mmezi ka ewu ebe a ya bụ emekwa ha na ọ na-agụghị agụghị na vileji ọ mmụọ nọ be nna gị na-akpọghị ana be nna gị na-akpọghị obibe nna gị owu ife na-akpọghị ife ha ji akpọrọ owu n'ọngụ bụ onye mmezi n'ọngụ ya onye ya wee bịa ekwuo edozisie ife emebi ọdụmma mana ọ kpara nkwa ahụ siri mgbere bịara ọrụ dayo ọnkụ onye ahụ odizabụ ọdịrị piti atọ ọdụ mma hapụ na ọkpọkọ ife ahụ mana na ife ihe eme iji ejekwuye igwe na kọ nyanwawu isi nyanwawu dị ọkpara nya ka ọ fọlụrụ olubelo gị ka nwa ọ ya eludu nna gị bifo n'elu ụdị kpara ọnụ bifo n'elu mana ọ bụrụ na ịlụtago unu nke gị personal fine. Then my uncle followed that in Oku, my father's junior brother. My father was the elder son.
na the house, but all the pastor Kobo. Then now whole family now one my own elder brother, my second son. Anya ka na-agbalịrị gị ife na oke ebe ọ na-anya nwa awụ dị obere nwa ewu atọ ha o wee jee n'ife odebego jee mebisie ife odebego. Ọ bụrụ na ịlụta your own personal house, ọ bụrụ na ịlụta your own personal house, ije ebe ahụ iruo obi, idozie obi, nọrọ ebe a na-akpọku your ancestors. Ọ bụrụ na o nwere ife ị chọrọ inyefa, ife dịka ewu ma ọ bụ ọkụkọ, na ebe a gbuo olufa ma ọfa afafa ewelu. Now, ọ bụrụ na ị chọrọ help your uncle ka ọ kwụrụkwa n'ọkpa ya na-abụ, it's left for you. Ọ bụrụ na ị chọghị help ya, it's left for you. Kịta anụnwa ngụnwa na onwe gị would the only way out for that man to get revived. Ọ bụrụ na ị chọrọ help the man ka the man kwụrụkwa n'ọkpa ya na-abụ, ife ị ga-eme bụ imezie ife niile a emebiri emebi, iwepụta ego, ewepụtakwa portion n'ebe ahụ alụ obi, alụcha obi, ọfọ niile ahụ akpọ ọkụ, eliplesi efe niile, imechagide ife niile a emechasịcha die ọngụ wee rise again. Ịghọtago? Mana ị na-anya efe na ịchọghị ịnapụta ya, ịhapụ ya na ọkpọkọ ya, ị na-akpọku ndị a na-abụ ọnụ na mmụọ niile afọ osula ọfọ ya ọkụ. Panye ya ego ịgbara ana nke gị na ọ bụrụ na unu enwere ozi ancestral land, ife dịka na ọ na nna gị afọ ozi a n'obi onye gị, mana ọ na nna gị onye gị n'obi, ije na n'obi gị ruo unu ruo obi nke gị. O nwere inu ndị Igbo na-atụ na nwata ruo unu okelu mmụọ. Onye ọwụna nwoke na ala Igbo the title of his own personal obi. Ya ahụ ekwu okwu obi jikọrọ the whole family, but otu ya bụ nwoke, you have the right to own your own obi. Mụnwa na onwe m enwe m obi nke m, my elder brother nwere obi ya. So n'otu a ka ọ dị. Ọ bụrụ na ị chọrọ help ya napụta ya from bondage o were aka etinye onwe, imezie obi, emezie ọfọ niile akpọ dibịa bịa edozicha obi, dibịa kpọrọkwazie ancestor ụnụ kpọbakwa n'obi, then ọfọ niile afọ esuru ọkụ, dibịa afọ enye aka eliplesi ọfọ niile afọ ọdụkwa. Ịma na onye ahụ ga-apụta from that bondage, but ọ bụrụ na ị chọghị ime elu, ọ dịzikwa n'aka. So ajago m in the question eze. Okay, ama m na Maazị Ezinwa ịnụgo n'ife ọnwa kwuru. So anyị ga na-aga n'iru. Uche, amara m Uche ọka n'ebe a. Okay, Chidi Maduekwe, nna ọ bụrụ na ị na ya, anọ m ya. gbapụ ya ọsọ. Ana m ekene Ọdịra na Uche ya na nke ndị na-achịkwaba ihe niile a na-eme tata na Igbo niile na-ege ntị. Afọ m bụ Charles Chidi Maduekwe. Abụkwa m ụkọchukwu Catholic Church. So mana abụ m onye ihe omenala na-amasị, maka na omenala na-amasị ụka m na-eje na ya. So mgbe m banye seminary, adị m 12 years, were very very early ka m banye seminary, and from the day one ka a nọ na-akụziri m na omenala Igbo amaka. Agụ m na-akpụ seminary dị n'Orumba South. So gụchaa ya gụọ isu na ọcha dị na Ọka North. Abụ m onye Umuchu na Agụata, Anambra State. So omenala ka akụziri m na seminary, and up to today ụka agbanwebeghị ya, bụ na omenala amaka. And even mgbe echeta mgbe m nọ na seminary those days, anyị gbara m ịgba mmọnwụ ma tịla ọgwụ, esocha m na ha ncha niile. Ma ọtụtụ ife omenala na-eme, anyị na-emechafa ncha a na-eme ya na seminary, kụzichara anyị ya. And up to tata kwa ọ gbanwebere. So ọ na-ewute mgbe ụfọdụ, because ọ dị ka ọ bụrụ na ị nọ na field, nwere ihe a na-akpọ iche ide thesis ma ọ bụ research ị chọrọ ime na field of studies gị, asị gị jee mee literature review, ka ị wee dị updated na the latest level anọ na conversation on that topic. Yeah, I think so many people that indict the church, especially, let me speak the church nke m nọ na ya, ka m gara ikwu maka nke ndị ọzọ ma nọrọ, mana nke m nọ na ya, ndị ọbụla na-eme indict the church na-adịrọ
as in not promoting culture. So many people they feel that Nande Habundi, for instance, Bundi are updated na conversation on the church and culture relationship and whatever. Yeah, because now on a conversation, no one knows that the conversation be well updated. I'm not the early Christians, of course, even now, that level of conversation, now all those things in the missionaries in Mbafo, if or John, Makadam the missionaries in Mbafo. Here, Quanye no, and I kuna ha Quanye Omena Nani Ugu, Utuko Sris Wede. And I so the level of conversation today, they recognize that fact. So, so let me just make that point clear. Feel that yes. So I have a mistake in Bafo, and even the whole church, even Pope Francis, all of them, and then this fact that they made that mistake. That action the bad. So the church a change of attitude since then, especially in the Vatican Council too, 1962. Obidoro 1965. Oka change the attitude. Before all Latin KG were name and bafu. When I say in Igbo Guinea, Manaketani uses Igbo, where they mean Fenine. Of course, some people na be oka man, the father didn't know man do can kitty. Okana fear here na batacha for the Hindi and so I call you in come on for citing an example of people where people have been doing wrong. All those people, they are doing it on their personal, level. But they are not representing the church at that time. So, the official teaching of the church now, that Omenana Amaka and Naya Kwadori Omenana. Now, if a church in our bumbo here, if a church in our bumbo, number one, how can we make Kedika Yesu Omenana? Kona Abara Chuku Odibo, na Abara Mado Odibo. Kedu ka anyị ga-esi wee na anyị jụrụ ajụ, for instance, enwere onye kwuru okwu ekelere m Odera bịa respondụọ, amara m Odera bụzi onye ahụ respondụ wee kwuo ya, onye site si na ndị ụka na-asị mmadụ na onye a nwụrụ asị ya na ya mee 2 weeks na ị nwere ekwu ozu. Kedu ka mmadụ ga-esi wee nwụọ ihe ọtụtụ ife na-emezi kịta na-eme na akwamozu na be anyị na-agba anya mmiri because na ife ya ejizi ọtụtụ ndị jizi emegide mmadụ ibefa. Ife mmadụ echetara m my mother won last 2 years. So we nọrọ na-ebugharị ọya kidney problem. Mgbe na-ebugharị ya, nwere onye niile ana m agụ akwụkwọ na Belgium so that year. So mgbe niile na-anya nwere onye n'ime fanyere maka sị na nwata akwụkwọ maka jim scholarship. So nwere onye adị m alụ ọlụ there. So